na-ege m ntị ndewonu. Ụmụaka nọ n'ụlọ ndewonu. Igbo ndị ọma na-ege m ntị, Igbo ndị ọma mụrụ m, anyị na-ekene unu. Anyị abịagokwa ọzọ n'oge ihe omume nzukọ ụmụaka nke ndị Center for Memories ncheta ndị Igbo na-ewetara unu. Dịka nsi wee ma, Center for Memories bụ otu eguzobe ịkwalite asụsụ na omenala Igbo. Anyị nwegasị ihe omume dị iche iche anyị na-eme nke anyị ji wee na-akwalite asụsụ na omenala Igbo. Otu n'ime ha bụ ihe omume nzukọ ụmụaka, ebe anyị na-akụziri ụmụaka asụsụ na omenala Igbo, ebe anyị na-ejikwazi akụkọ ifo na egwu wee na-akụziri ụmụaka ezigbo agwa. Ihe omume nzukọ ụmụaka nke anyị na-eme n'Afia TV bụ nke ndị Open Society Initiative for West Africa OSIWA na-akwado. Ọ dị mma, tata anyị nwere ihe omume dị iche iche anyị ji wee bịa. Nke mbụ, anyị ga-akụziri unu maka ofu n'ime ngwa egwu eji wee mara ndị Igbo, nke ndị Igbo kpọrọ gịnị? Ọja. Anyị mụchazie maka ọja, m ga-akọkwara unu ọmalịcha akụkọ ifo maka otu nwa okorobịa akpọrọ Ojadili, onye jee ịgbachi ya mgba wee fụ ihe karịrị ya. Ọ dị mma, ngwa ka anyị gbapụ na ọsọ. Ndewonu. Ọ dị mma. Kedu ihe nji n'aka ihe a? Ọja. Kedu onye ga-agwa m ihe eji ọja eme? Ofu ihe ndị Igbo ji ọja eme. Nna ngwa gwa m. Kwụsị okwu ike. Ndị Igbo ji ọja akụ egwu, ọwazataria kọrọ na aka. Kedụkwa ihe ọzọ ndị Igbo ji ọja eme? Kedu onye ọzọ ga-agwa m ofu ihe ọzọ? Eji ya agwa ndị obodo ma ọ bụ na o ihe. Eji agwa ndị obodo ọ bụ na o nwe ihe meenụ. Ọzataria? Kedu ihe ọzọ eji ọja eme? Onwe ihe ọzọ unu ma eji ọja eme? Ọ dị mma, don't worry. Mgbe anyị ga-emeche, unu ga-ama ihe ndị ọzọ ndị Igbo ji ọja eme. Ọja dịka nsi wee kwuo bụ ofu n'ime ngwa egwu eji wee mara ndị Igbo. Ndị Igbo ji ọja agụ egwu dịka unu si wee kwuo. Ndị Igbo ji ọja eme mmọnwụ, ebe ọbụla mmọnwụ na-apụta, ngwa egwu na-eso ya, ịgba na ogene na ihe ndị ọzọ. Ọja na-esokwazi mmọnwụ ma mmọnwụ na-apụta. Ndị Igbo ji ọja ebeku mmadụ. Ọ bụ na mmadụ onye nwa okorobịa na-eme ihe siri ike, na-eji ọja ebeku ga-eji ọja wee na-etu gị afa. Ọ bụ na nwa okorobịa dimkpa a na-abata n'ọgbọ, ewere ọja wee na-etu ya afa. A na-etu gị dike, a na-etu gị ijele, a na-etu gị Omekanna ya. Dike ị na-amachagharị, ị na-eme aka otu a, ị na-eme aka otu a, ị na-abata n'ọgbọ. Nke ikpeazụ bụ na ndị Igbo a na-ejikwazi ọja ebeku onye nwụrụ anwụ, onye mere ihe ike, onye mepụta ihe afụrụ anya mgbe ọ dị ndụ. Mgbe ị ga-anwụ, a ga-ejikwazi ọja wee kpọkuo gị. Ndị Igbo na-ekwu n'okwu sị na ugboro abụọ ka ọja na-akpọku mmadụ. Ọ kpọọ gị na ndụ, ọ kpọọ gị n'ọnwụ. Ịzatara ya. Ọja kpọọ gị na ndụ, ọ kpọọ gị n'ọnwụ. Ọ bụ na ị bụ onye na-eme ihe siri ike mgbe ị dị ndụ, mgbe ị ga-anwụkwazi, ọja ga-akpọku gị. E nwere ụzọ ọja anọ enwe n'ala Igbo. Nke mbụ bụ ọja ukwe. Nsị na nke mbụ bụ gịnị? Ọja ukwe bụ ọja eji agụ egwu. Enwe ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị, maka abịa n'ala Igbo enwe egwu nke ndị ụmụ nwoke, nwekwazie nke ụmụ nwaanyị. A na-eji ọja, a na-akụ egwu, ngwa egwu ndị ọzọ ma udu ma ekwe ma ndị ọzọ, a na-afụkwazi ọja. Nke ịbụọ bụ ọja mmọnwụ. Dịka nsi wee kwuo na ọ bụrụ na ebe ọbụla a na-eme mmọnwụ, nga na-anụ ka ogbu ọja na-egbu ọja, na-egbu ọja, a na-akụ oge na mmọnwụ, a na-agba egwu, ọja a na-egbukwazi ọja. Ọja mmọnwụ na-epe mpe dịka nke a nji n'aka, maka ọja ọ na-abịa n'ụdị dị iche iche. Nwe ndị na-ebu ibu, nwe ndị na-epe mpe. Nke ịtọ bụ ọja igede. Nsị na ọja gịnị? Ọja igede. Igede bụ onwe egwu eji wee maa ndị Igbo, mana ọ bụrụ mmadụ ncha na-agba igede. Onwe ndị tozugoro etozu, ndị sonye n'otu igede ahụ, ndị mepụtagoro ihe eji mmadụ eme. Ọha nwa na-eso n'igede ahụ, a na-akụzi egwu igede, a na-afọ ọja igede. Nke ikpeazụ bụ ọja okorobịa. Nsị nke ikpeazụ bụ gịnị? Dịka nsi wee kwuo, ọja okorobịa bụ maka ụmụ okorobịa mepụtago ihe siri ike. Ọ bụ na ịbụ dinta ma ọ na ịbụ onye na-agba mgba, di mgba, ma ọ na ịbụ onye na-akọta ugbo ọfụma, ị na-emepụta ihe siri ike, a na-afụ anya, ị na-abata n'ọgbọ, a na-etu gị afa. Ọ bụ na ịbụ di mgba, ọ bụ na mgbe gboo, mgbe ndị Igbo ka na-agba mgba, ọ bụ na di mgba na-abata n'obodo, a na-ejiri ọja na-ebeku gị, na-etu gị afa, na-etu gị afa, na-etu gị dike, na-etu gị ebekuo dike, ị na-amachagharị. Ndị a na-agba mgba dịka a na-etu ha afa ahụ, dịka a gasị na-enwe ihe gbata ha n'isi, ihe ọzọ ị ga-anụ gidigidigidi,
ihe ọzọ ị ga-anụ bụ ha eburu onye ha na-agba mgba tụọ n'ala, ọ bụ na onye ahụ emerigo, ọja na-etu gị na-etu gị. Ihe a niile bụ ihe eji ọja eme. Ọ dị mma. Ọ dị mma, anyị akọwachago maka ọja. Na-atụfughị oge, anyị ga-abanye n'akụkọ ifo. Anyị jikwazi ọmarịcha akụkọ ifo wee bịa wee na-asị ụmụaka nọ n'ụlọ, unu bịa nso ebe ọbụla ụnọ, ihe ọbụla ị na-eme rapụ ya were ọsọ bịawa nso n'igwe okwu gị. Ọ bụrụ na ị nwere ihe oriri, ọ bụrụ na ị nwere anụ maọbụ azụ maọbụ chinchin maọbụ ihe ọbụla a na-ata ata, were ya bịawa nso n'igwe okwu gị, maka na anyị ji ọmarịcha akụkọ ifo wee bịa tata. Ọ dị mma, ka anyị ga-agbapụ ọsọ. Akụkọ ifo m ga-akọrọ unu tata bụ akụkọ maka Ojadili. Nsị na akụkọ maka onye? Ojadili. Akụkọ maka onye? Ojadili. N'otu obodo mgbe gara aga, mgbe gboo, mgbe enu kaba n'ọsa dịka ndị Igbo si ekwu n'okwu, mgbe ụzọ ka dị n'ukwu ụkwa, mgbe ụwa ka dị ọfụ, enwe n'ofu obodo enwe nwa okorobịa a na-akpọ Ojadili. Nsị na a na-akpọ ya gịnị? Ojadili. Ojadili gbara dimkpa mmadụ. Ife Ojadili na-abata n'ọgbọ ebenebe a na-egbu, maka na ọ gba dimkpa mmadụ, o topu gbaa agba. Mana mgbe nne Ojadili mụsịrị ya, mgbe a mụsịrị, ozugbo nne Ojadili na-amụsị ya, mami ya wee nwụọ. Mana tupu ọ nwụọ, enwe ihe onu, enwe mgba n'onu nwere ọja arụ, mana ọja nke ahụ o pere ezigbo mpe. Ọ dị ihe onu a dị ka ọja. O wee yinye ya Ojadili n'onu. Ọ ya mere afịa ji wee bụrụ Ojadili. Mami ya sị na ọja a ga-adịlị gị. Ọja ahụ o yi n'onu bụ ihe na-enye ya ike o ji agba mgba. Ọja ahụ bụ ihe na-echekwabịa mee na anya ndị ire ada afụta ya. Ebe ọbụla ọ na-eje, o nwere ihe ọjọọ ga-adakwasị ya. Ọja ahụ bụ ihe na-echekwabịa. Ojadili wee yiri ọja ahụ n'onu. Ọ na-eyipụkwa eyipụ, ọ na-eche ịsa arụ, ebe ọbụla ọ na-aga, ọja ahụ dị ya n'onu. O wee na-eto na-eto na-eto. Mgbe mami a nwụchizi, papa ya wee jee nụta nwaanyị ọzọ. Nwaanyị a wee bịakwa mụtakwa ụmụ nke ya. Ojadili nwee ofe nwa okorobịa bụ ezigbo enyi, anya na ya na-adị na mma ọfụma. Ebe ọbụla Ojadili na-eje, nwa okorobịa ahụ ga-esi a wee na-aga. Ọ na-eje ịgba mgba, nwa okorobịa ahụ ga-esi a. Ọ na-eje ebe ọbụla, ọ na-eje obodo ọzọ, enyi ya nwoke ahụ ga-esi a. Ojadili nwekwazi nkịta, ọmalịcha nkịta ọfụ n'anya nke ukwuu. Nkịta a na-esokwa ya aga ebe ọbụla ọ na-aga. Mana Ojadili amaghọ na enyi ya nwoke ahụ, onye ahụ oche na enyi ya nwoke, na ọ maghọ na enyi ya nwoke ahụ na-enwere ya anya ụfụ, na ọ na-enwere obi ọjọọ, maka ọ na-asị na egodo Ojadili, ebe ọbụla Ojadili bata, ndị mmadụ a na-akwanyere ya ugwu, ndị mmadụ a na-enye ya nsọpụrụ. Onye ọbụla, ụfọdụ a na-enye ya ihe onyinye, mana onwere onye na-enye m ihe onyinye, sọsọ Ojadili ka a na-enye. Ọ na-enwere ya obi ụfụ, mana Ojadili amarọ. Ọ bịa n'iru Ojadili, ọchịa, ọchachacha eze, ọ pụọ n'azụ, ọ sị n'enu onye nka. Wee ruo otu ụbọchị, enyi ya nwoke a wee bido gbawa mbọ. Ọ bụrụ sọsọ enyi ya nwoke a na-enwere Ojadili anya ụfụ, nwunye nna ya, nwaanyị ahụ papa ya nọ mgbe mami ya nwụsị, na-enwekwara ya anya ụfụ kwa. Wee ruo otu ụbọchị, nwunye nna ya na ọnya nwoke a wee gbaa izu, wee sị na ha chọọ ịmata ebe ike Ojadili dị, ka ha napịa ike ya ahụ, ka o nwee ike, ka ọ hapụzi inwe ike. Maka Ojadili na-agba ojee mgba, ebe ọbụla o jee mgba, o merie onye ọbụla. Ọ bata n'ọgba otu a, ọ na-eticha, ewere ọja n'afụ, ọ na-amacha ihe ọzọ ị ga-anụ bụ gbaa. Ọ bụrụ na o burugo onye ya na-agba mgba tụọ n'ala. Ihe a na-akpọ Ojadili bụ azụ eru ana, maka azụ ya ada eru n'ala, ada emerikwa ya na mgba. Nwunye nne ya na enyi ya nwoke a wee gbaa izu, wee sị na ha ga-achọpụtanata ebe ike Ojadili dị, ka ha napịa ike ya, ka ọ hapụzi na-emeri na mgba. Ha wee gbaa anya bụ izu. Wee ruo otu ụbọchị, Ojadili ejechego wee gbaa mgba n'obodo ọzọ, wee nata. Nwunye nne ya wee sijuo nri, wee sụọ nri ji, sujuo ebe niile, sie ofe, sijuo ife ofe anụ wee ju. O wee jee gote mmanya nkwụ ọcha, gojuo ebe niile, wee kpọkọ ndị mmadụ sị ha bịanụ ka unu soro anyị ṅụrịa na Ojadili emerigo na mgba. Ndị mmadụ wee bịa, wee ribe nri na-aṅụ mmanya. Enyi ya nwoke, enyi Ojadili ahụ, wee bịa tụkwudebe Ojadili n'akụkụ. Ojadili elichego nri, afọ ya razi otu a, o rifego ụka afọ. Enyi ya nwoke a wee na-agbanyere ya mmanya.
ọgbanyekwere Ojadili ṅụcha ọgbanyeri ọzọ. Ojadili mmanya ebido wee bubu ya nwa obere ọsị na-achọzikwa m ịṅụ ọzọ. Enyi ya nwoke sị ṅụba mmanya ana ibu dike na imerigo n'ọgụ ṅụọ mmanya. Ojadili wee na-aṅụ ọṅụchapụ ọgbanyeri ya. Ojadili ṅụchazie afọ ya arazi otu a ọ matazi onwe ya mmanya na-ebuzi ya o wee dasazie n'ebe ahụ ọ nọ wee ṅụọ mmanya dasara ebe ahụ wee ụra na-atụzi ọrarụ nọrọ ebe ahụ wee rahụ ụra wee ruo n'ime abalị ọ maazị onwe maka mmanya na-egbu ya. Wee ruo n'ime abalị nwunye nne ya wee bịakwute ya wee bịa metụ ya aka wee sị ya na Ojadili na-enwe ihe nche ịjụ gị. Ọ sị ya o jiri anya ụra na anya mmanya wee sị ya kedu ihe ọ sị ya kedu ihe bụ ihe ahụ na-enye gị ike. Ojadili sị ya na onye ahụ ka ị na-ajụ m na m ga-agwa gị. O wee sị ya nọọ ihe onu ahụ nwere ọja ihe ahụ oyi n'onu nwere ọja nọọ ebe ahụ ka ike ya dị na ọ bụ ha na iyipụ ya ọja ahụ na ya ama nwezikwa ike. Nwunye nne ya wee kwe n'isi wee sị Ojadili ka o kwuchezi ya ọ maazị onwe ya ọ naba rarụkwa. N'ime abalị ahụ nwunye nne ya wee bịa were mma chakam maka ọja ihe onu ahụ dị ya n'onu ma nyipụta nwa ya otobanyego na ya bụ ihe onu ahụ wee were mma wee chabie ọja ahụ wee were ọja ahụ wee jee n'ọba ji ọba ede dị na be ha wee jee kponie ede wee zuo ya n'ime ebe ahụ ka ọ ga-abụ Ojadili chọgide ọja ihe onu ahụ ọma mfịa. Wee ruo n'ụtụtụ Ojadili wee manye n'ike wee metụ aka ofu ọzọ ọja otie si alụ emekwa anụ tie chọọ ọja chọọ ya ebe niile ọfụhịa chọọ ya ebe niile ọfụhịa. Oteezi aka ekwe mgba wee kụọ kpomkpom a wee kụba ekwe mgba si na o ruo n'omume ọ bụrụ na itozu ọ bụrụ na ibu dike ọ bụrụ na i ruru ihe eji nwoke eme ọ bụrụ na ike mmadụ gị pụta n'ọgbọ pụta n'ama. Egwu ekwere Ojadili pụta n'ama maka ọ ma na ewezuga ọja ahụ oyi n'onu na oje mgba na a ga-emeri ya na mgba na ewezugakwa ọja ahụ na ọ banye n'ama na o nwee ike ije gbachi ya mma maka ndị Igbo si na mmadụ ada amachi ya aka mana ọ bụrụ na Ojadili eyighị ọja ahụ n'onu ọfụchi ya ọma mma ya egwu wee baa ya arụ. Enyi ya nwoke ahụ onye arụrụ ana wee bịa na-akwanye ya si ya gaba na jee mgba na asị ya Ojadili ọ bụzikwa gịnwa ọgụ a na-atụ egwu. Ojadili sị ya ịghọtaghị ọ sị ya don't worry gị gaba n'ike gị abụrụ ọja n'ike gị ịfụkwa na ibu dimkpa na ịgbara okorobịa ụkwanyegide ọkụ. Ojadili wee kwetezie wee gaba n'ama wee rute n'ama arụjuchiche ya oyi. Ọ bụ mgbe mbụ Ojadili ga na-amachagharị mana o rute ụbọchị ahụ arụ nwụchacha ya ọnọdụ ofu ebe. O wee ruzie mgbe o ruzi tọn ya ka ọ bịa gbaa mgba ka esi eme mgba ahụ bụ ichinite aja n'aka ị na-efegharị ya bụ aja ebe ọbụla aja ahụ dị gị n'aka gwụ onye ọbụla ọgwụ n'iru ya ịma na onye a ga-apụta ka gị na ya gbaa mgba. Ojadili wee chịrị aja wee fee wee rute aja wee kwụsị n'iru onwe nwa okorobịa ma mma nwa okorobịa gbakwa dimkpa ka nya nwakwa. Aja wee gwụsị n'iru nwa okorobịa wee na Ojadili anya rọọ ya anya nefu anya ọ tụfọrọ ọnụ okwe ha apụta ka ya na ya gbaa mgba. Egwu wee baa Ojadili si ka ekwe onye bụ ihe nke a na-arọ m anya na-achọrọ ka mụ na ya gbaa mgba. Ọ chinitekwa aja ọzọ wee fegharịkwa aja chee na aja ahụ ga-akwụsị n'iru onye ọzọ aja abịakwa kwụsịkwe n'iru nwa okorobịa ahụ rọkwa ya anya nefu anya okwerọ. Ojadili mee ya nke ugboro 3 nwa okorobịa wee pụtazie n'etiti maka ndị obodo ga-etukwuche unu anọdụzie n'etiti wee na-agba mgba. Nwa okorobịa ha pụtazie na-akwadozi mgba mana obi Ojadili agwago ya na ọ dịkwa ka ọchị ya bụ onye ahụ nwa okorobịa na-achọrọ ka ya na ya gbaa mgba maka dịka nsi wee gwa unu na mmadụ ada agbachi ya mgba. Ka Ojadili nọ na-akwadobe ka ya na nwa okorobịa agba mgba nkịtị akwụ ncheta nkịtị ahụ fụrụ ya n'anya nke ukwuu. Nkịtị ya nọ n'ụlọ wee na-achọgharị ebe Ojadili ahụ dị chọgide were ịma na nkịta na-akpụ isi ọ na-anụ isi were imi ya wee na-achọ chọgide na-abụgharị ebe niile chọgide ọfụghọ. Ọ nọ na-akpọzi isi wee banyezie n'ọba ji ebe ahụ ikpo ede ahụ dị. O wee bido wee bọpụtawa ikpo ede ka ọ nọ na-abọpụta ihe ahụ Ojadili nọ n'ama na-akwadobe ka ya na chi ya gbaa mgba mana egwu dị ya n'arụ. Oteezi aka nkịta wee bọpụtazie ihe onu Ojadili a wee were ọsọ
wee were ọsọ wee gbagawa n'ama. Ka ọ na-agbaga n'ama, ọja ahụ wee bido gụba egwu o. Ọkwa ọja na-ada ekwubu okwu, ọ da emebu ihe ọbụla, ọja bido gụba egwu. Na-agụ egwu a, ihe m ga na-ekwere mbụ ngoro dị goro dị dị ngoro. Ọja ahụ nkịta akpụ n'ọnụ wee bido gụba egwu, wee bido gụba ọja dịrị ngoro dị goro dị dị ngoro, ọja dịrị ngoro dị goro dị dị, agbakwa na nwa eze mgba ngoro dị goro dị dị, na nwa eze bụkwa chi gị ngoro dị goro dị dị ngoro, ọja dịrị ngoro dị goro dị dị ngoro. Hey, egwu wee baa nkịta sị hey na Ojadili arụ emekwa. Nkịta wee gbawa ọsọ gidigidi were ọsọ na-agba. Ọ fọzie obere, Ojadili na-agbagharịzi ka ya na chi ya bido gbawazie mgba. Nkịta wee were ọsọ. Nkịta nọzi nso n'ama, ọja bidokwa gụbakwa egwu ọzọkwa. Ojadili na-agụzi ọsịsọ. Ojadili ngoro dị dị ngoro, Ojadili ngoro dị dị, agbakwa na nwa eze mgba ngoro dị dị, na nwa eze bụkwa chi gị ngoro dị dị ngoro, Ojadili. Ozugbo ndị mmadụ nọcha n'akụkụ ebe a wee nụ ka egwu a na-ada, sị chelun. Nkịta wee were ọsọ wee mabata n'ọgbọ. Ozugbo ọ na-amabata n'ọgbọ, Ojadili wee fụ ọja ahụ wee were ọsọ wee jee napụta nkịtị ahụ ọja ahụ wee yiri ya n'onu. Ozugbo ọ na-eyiri ya, ike wee nachitekwa ya n'ime. O wee na-arịzi anya wee chọbazie nwa okorobịa ahụ ya na ya kwesị ịgba mgba. Ọ bụ na nwa okorobịa ahụ efugo, onwezi onye mụ ebe ọ nọ. Mgbe ahụ ka Ojadili ji wee maa n'eziokwu na ọkwa chi ya bụ onye ahụ ya na ya chọrọ ịgba mgba. Mana ihe mee na Ojadili agbaghọ mgba ahụ bụ maka na ya na chi ya fụrụ ya n'anya. Chi ya achọghọ ka maka ọ ma na ọ bụ na ọ gbaa chi ya mgba na ọ ga-anwụ n'ihe ọjọọ ga-eme ya. Ojadili otu a ka Ojadili si wee na ọgbarọzi chi ya mgba. Ozugbo ọ na-anata n'ụlọ, wee chọbazie nwunye nne ya na enyi ya nwoke a bụ ndị ahụ kpara nkata wee napụ ya ọja ahụ. Onwezi onye fụrụ ebe ha nọ. Ụfọdụ wee na-asị na chi Ojadili mgbe ahụ mgbe chi Ojadili disappear pụọ, na ọ kpọkọrọ ma nwunye nne ya ma ya nwoke ahụ. Ụfọdụ sị mba na ọ bụrụ eziokwu, na ihe menụ bụ na anụ ọjọọ, na ha ji ọsọ, na ha ma na ihe ọjọọ, na ha mere ihe ọjọọ, ha wee gbaba n'ime ọfịa. Anụ ọjọọ, anụ ọfịa wee tagbuo ha. Ụfọdụ sị mba na ọ bụrụ anụ ọfịa tagbu ha, na ha mana ha mere ihe ọjọọ wee gbapụ ọsọ si n'obodo ahụ wee gbaga n'obodo ọzọ. Mana ihe dị mkpa bụ na ha ma na ha emeghị ihe ọjọọ, maka ndị Igbo si na onye na-eme ihe ọjọọ na-agba ọsọ mgbe a na-enweghị onye na-achị ha. Ma na ha mere ihe ọjọọ, ha wee si n'obodo ha wee gbapụ wee gbaga n'obodo ọzọ. Ojadili wee nachitekwa wee bụrụkwa dike ọ bụ ọzọ. Ifochakpi akụkọ ifo m ọtọkwa ụtọ. Onwere amụtakwa ihe. Ngwa kpụ nkugodinu m aka maka akụkọ ifo a nkọ. Aka unu kụrụ ya, ọ dabachakwara. Ka ọnụ unu m aka ọfụma nụ. Ọ dị mma, na-atụfughị oge. Unu ga-agwa m ihe unu mụtara n'akụkọ ifo anụ anyị kọ. Kedu onye ga-agwa m ofu ihe? Nne ngwagwa anyị. Ọ dịrọ mma ịdị anya ukwu. Kọrọ na ya aka. Nna ngwagwa anyị, kwụsị okwu ike. Ọ dịrọ mma ịgbachi gị ọgụ. Kọrọ na ya aka. Ọ dị maka ịchọ ikwu, okwugo ihe ịchọ ikwu. Nna ngwagwa m. Inwe obi ọjọọ n'ebe mmadụ ibe gị nọ. Kọrọ na ya aka. Nna ngwagwa anyị. Ịrụsa mmadụ arụrụ ana. Kọrọ na ya aka. Ọ dịrọ mma ịṅụbiga mmanya oke. Kọrọ na ya aka. Ọ dị mma, just ofu onye ọzọ, ofu onye ịzabugo nna ngwagwa anyị. Ọ dịrọ mma ime ihe ọjọọ. Ngwa unu ncha kọrọ na onwe unu aka. Ọ dị mma
ihe mmụta anụnwa akụkọ ifo anụnwa ọ kụzi ihe mmụta dị iche iche dịka unu si wee kwuo. Ọ dịrọ mma inwe mmadụ obi ọjọọ, mana nke kachasị mkpa dịka o si wee kwuo na ọ dịrọ mma imebiga ihe oke. Ọ bụrụ sọ mmanya ma iribiga ihe oke, ọ dị mma ka ime ihe na agbatịa. Ọ dị mma. Anyị na-ekene ụmụaka sonyere anyị n'ihe omume nzukọ ụmụaka nke tata. Ụmụaka anụnwa furu ebe anụnwa bụ ụmụaka All Angels Nursery and Primary School nke dị n'Ido River, Enugu. Anyị na-ekene ha dịka si wee wepụta oge wee bịa sonyere anyị n'ihe omume nzukọ ụmụaka nke tata. Anyị wee na-ekenesikwa ụmụaka nọ n'ụlọ, ndị gere anyị ntị, ndị sonyere anyị n'ihe omume nzukọ ụmụaka nke tata. N'ihe omume nzukọ ụmụaka na-apịa TV ga-abịakwara unu n'izu ụka na-abịa abịa. Dịka unu si wee ma ihe omume nzukọ ụmụaka bụ nke ndị Center for Memories ncheta ndị Igbo na-ewetara unu site na nkwado nke ndị Open Society Initiative for West Africa. Rukwe mgbe anyị ga-abịa ọzọ, ka emesịanụ. Ndewo.